Chicken water gave Prophet. Biko, enwere anọ m ka ndị mmadụ na-ekwusi onye ọbụla bịara ebe a ada agba aka ala. Asọ onye ọbụla okwu ya gbobitere na tempụl ga ma ndị na-amụbeghị ha nwa ha bịa ha na nga ha na-ala ha kụchiri ụmụ na ara onye ibi taa urute ha na nga ya dọwara gị ibi kpọrọ aka ibi ma ndị bụ ọrịa mmenwu ndị bụ ọrịa chere ma ndị bụ ọrịa isi ma akwụkwụ ma ntamimo ụmụ ururu ọrịa ndị a na-arịagasị ndị mmadụ gbasụkọ ụlọ egburu bịa nga gị kochiri ọrịa wụsa onye ahụ awụrụ nwa njọ njọ ọsọ lawa ozugbo nnọperele m kwogbu samba I would never be the last person to come here. Enwere somebody, a particular person na de kwemra ha ụra onye nyene m nsogbu nga ọ ga-awụ onye dele m nsogbu m kwesịrị iburu mbido ocheje aka m bigbuo ya mana asị m adị m eji aka m ebigbuo ka m hapụrụ ya na ndị nsọ ka ha lụọ gbarịa biko achọrọ m ka ichenjere m nwoke adreesị chịpụ ya n'ụlọ obi kwaga ya n'ụlọ ọzọ nya achọrọ m adreesị ị ga-enye ugbu a ka ọ bụrụ n'ala mmụọ ebe ọ ga-awụ banye nweshi ike ishi ahụ ushi ịpụta ụwa ọzọ ihe mere m jiri bịa oh, anahụ m na anụ arụ ọgwụkwara m kpọrọ onwe m isi m mee gịnị asị m ka ịgbanwe ichenjere m onye ahụ adreesị anahụ m na anụ arụ Emmanuel weketara m isi gị anụ dị m n'anụ ahụ weketara m isi gị ọwụdụ m nwa chọrọ ịnwụ asị m ka igbo anụ m n'anụ ahụ weketara m isi gị Eliza nne m You are in the right place. Otua. Ugo bula juru na gari ya. Once you step your feet here, a level on me. Otua. Emmanuel. Otua. Imaha nwoka. Ebu mahia nisi. Ebu mahia. Emmanuel. Lere manye ba. Bora ma ha nwoke agburu asaa. N'ime nga. Anọ na anụ arụ. Nwoye. Delikwe, wenu wayo. Ọchịchị obi gị ka a ga-emere gị. Otu a. Mkpa gị ibu bịa ka a ga-emere gị. Otu a. Delikwe. Kama ndị m na-ejere ozi si ga-achọrọ ha obere ego. Agwa m eziokwu, ị ga-achọrọ ha obere ego. Anụmanụ Delikwe. Ekete m isi gị. Biko ego a ga-enye ha ọma arụcha ọrụ ka ọ tupu arụmọrụ. Ị nọ na anụ arụ. Anọghị m na anụ arụ. Emisi ka anọghị m na anụ ahụ. Ekete m isi gị. Onye amma chere m aga wetara ha obere ego ka m weta dị obere ego. Emmanuel. Hey! Oh, whoa! Hey! Bye-bye! Hey! Ogini mero! Onye gburu yo! Hey! Wabe! Digio! Gini gburu yo!
Dim no na arahụ ụla. Gịnị Chineke ekwe n'ihe ọjọọ. Ya, ala jụkwa. Biko gbakwa di m nwe ihe mee di m ọ nọ n'ime ụlọ ezu ike. Digi. O nwere nwa single ugbo abịara akwa apụta. Nkwụsị ya ka mmiri ihe na-egbu ya na ya tiri gowo kwọ m chema mmadụ ọnwụrụ. Hapụ nwa iberibe a na-enwe ihe ọma. Ọkpọ abụ m ya ọkpọ naghị anụ ihe. Nwee kee ya obere ọkpọ nkiri ya ka o ji ebere akwa. Ọkpọ nkịtị ka o tigiri ihe. Mmadụ nwụzi oge ebe agha. Isi na di gị ji ahụ. Di m ji ahụ gbasi ike enwe ihe na-eme ya. Ọ nọ n'ime na-alahụ ụla. Ahụtaghị m. Cherugodo ka m jukene gị. Gịnị ka ị bịabakwa na ebe ya ime? Kama ị ejebe straight to shop ịbịaba n'ụlọ. Ka ezi ihe ị bịara ime. Awụ ihe m bịawara ebe. Enwere m nrọ di gị n'abalị. Ezigbote nrọ ọjọọ. Arọ m nrọ ote. Ụmụ mmanwụ niile ajọ mmụọ ya ma ụdọ ma agwọ ma akpị ha niile gbakọte. Ha tagbuo ya na nrọ a. So m tete ya hụ na nrọ m akịrị ụdị nrọ dị ha. Si m ebugoro ụzọ bịa lelee mụ ihe a m rọ na nrọ. O mere eme ka ọwụ nrọ nkịtị. Onye m jiri ifuru na nlọ eme ha. O nwere ike ịbụ ịba na-achọ imerụ. Ihe ọzọ m ji bịawa akwụkwọ sị ka mara m nwere ibu ndị a ga-ebu gaba na shop. Ọ ya bụ ihe mere m ji bịawa sef ka m bukọsịrị ma kụla ihe ndị ọzọ gaba shop. Ị na-eme ka ị bịara ọfụ. Ị ma na-enwe onye keke ọ bụ ọrụ ya na-abịa ebe a ụtụtụ ọbụla buru ngwongwo ma ngwongwo nri ma akpa ma ite ma ihe niile jebe shop tupu nru ebe a. Isi na ị bịara ibu ngwongwo. Ọ mere escape my mind ewe n'iwe. Ọ dị obvious. Network wee sị ha ụtatata. Mapụrụ m n'isi. Ngwa bịa ka anyị bịa jebe. Ka anyị jebe before anyị lose customers. Ngwa halụ. Edison na ọ gaghị ahụ dị ya. Ilekwara anya ọfụ. A sị gị na ahụ dị ya na-enwe ihe na-eme. Ị chọrọ iji aka ọba n'ụlọ jee ahụ ahụ dị ya ka ọ na-ahụ adọghị. Biko bịa ka anyị jee na ya eje na late. Subscribe. If you don't subscribe, subscribe. Yes, Chifimo. Subscribe or Kiwe Mobianga. Our two said subscribe or because subscribe. Magam Chifimo comedy. All the way. Chifimo comedy. All the way. Subscribe. So far it's been fun. It's been moving smoothly and it's something different we're trying to cook this time around. So if you've not subscribe to our YouTube, fasten your belt. Go there now and subscribe so you begin to enjoy all these good comedies we are putting together. Subscribe. Day one. Subscribe. If you don't subscribe, subscribe. Yes, Chifimo. Subscribe or Kiwe Mobianga. Our two said subscribe or because subscribe. Magam Chifimo comedy.